Igbo ndị ọma, ndewo no. Ụmụaka Igbo, ndewo. Isiokwu anyị bụ asụsụ na omenala nne na nna anyị agaghị efu. N'ihe nkụzi nke taa, anyị ka ga-elebakwa anya na ọmụmaatụ ilu Igbo. N'isiokwu nke taa, anyị ga-eleba anya n'ilu ndị a na-atụ gbasara alụmdi na nwunye. Nke mbụ, ọgọ bịakarịa, ezie ya kpata nkụ. Ihe ilu nke a pụtara bụ ọgọ na-ejekarị ebe ọgọ ibe ya ga-anata mkparị maka na ahụkarịala ya. Nke ọzọ, okokporo si n'ahịa ekweghị ekwo, ụmụ ya ha dị ole n'ahịa? Okokporo si n'ahịa ekweghị ekwo, ụmụ ya ha dị ole n'ahịa? Ihe ilu nke a pụtara bụ nwoke maọbụ nwaanyị tozurule alụmdi na nwunye, mee ya ka ha nwee mụta ụmụ ọsịsọ. Nke ọzọ, nwaanyị lelia di ya, ekwu akpọ ya nkụ. Ihe ilu nke a pụtara nwaanyị na-akparị di ya ga-adabanye n'ụbịam na ahụhụ. Nke ọzọ, nwunye awọ si na di atọka ụtọ, ya mere ya jiri lụta nke ya kwọrọ ya n'azụ. Ihe ilu nke a pụtara eji ilu a ama ụmụ nwanyị njakịrị ka ha wee hụkwuo di ha n'anya nke ukwuu. Nke ọzọ, agbọghọ họkarịa di ya alụọ eke mmụọ. Agbọghọ họkarịa di ya alụọ eke mmụọ. Ihe ilu nke a pụtara ọ dịghị mma ka nwa agbọghọ họtee di aka. Ọ dị mma, ezigbo nwa afọ Igbo na-ege m ntị ugbu a. Anyị ga-adọbiri ebe a ma kụzie ndị nke ọzọ na ihe nkiri ndị nke na-abịanụ. Ndewo no.